Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ nke na-afịa n'ihu akwụkwọ. Unu echetala onye imigreshọn ọfịsa anụnwa, onye nke jidere Idepre Ideshow, nke bụ na Idepre Ideshow na-asị ya na ya werute million naira ka ọ hapụ ya ka ọ narie. Bịazikwanụ na akaụntụ ya bụ onye imigreshọn ọfịsa na-adazikwa ego, na-adajizikwa na akaụntụ ya aghala ihu na azụ. Ọkwa ka unu wee na-afụ na ịbụ ezigbo mmadụ amaka, kama ihe erijikwa afọ wee dachi ụzọ ka i burukwa ọnụ wee dị ndụ. Bịakwanụ ka nkọrọ unu ka nya bụ ife si wee mee, dịka eme ka ndị mmadụ mata na onye imigreshọn ọfịsa anụnwa na afa ya bụ Prince Orji Ugochukwu, onye nke nọkwana na Semeboda ebe fa na-arụ ọrụ, bifo onye a na-akpọ Ichie Million Idepre Ideshow wee nọrọ n'elu ọkada wee chọọ ka ọ narie, ka ọ nabakwa obodo o si wee nata, wee si ebe ahụ wee kpọrọ nwaanyị ọ na-anụ wee nata, wee si ebe ahụ wee buru alụsị wee nata obodo fa, wee na-egbukpọsị ndị mmadụ wee na-enye alụsị. N'ọkwa ya ka Ichie Million chọzi ka ọ gbafere, nke bụ na Ugochukwu unu na-afụ ebe a bụ onye jidere Ichie Million. Ichie Million wee nọrọ ebe a wee na-ekwe ya nkwa na ya hapụ ya ka ọ gbafere, na oye nye 10 million naira, ma nyekwana ya iPhone ya, nyekwa ya foonu ọzọ jikwa n'aka, na ya biko na ya mere ya nya bụ ife, na ọ bụrụkwa ya gburu mmadụ, na ndị ụmụnna ya na-ebo ya ebubo na onye gburu mmadụ, maka na igwe erodie si ndị ụmụnna ya wee pụrụ anụ wee buru ozu mmadụ wee dọba na bie, ka e wee gharịkwa n'ichizie nya bụ igwe na ya biko. Nke bụ na onye imigreshọn unu na-afụ ebe a na-akpọ Ugochukwu wee sị na ya ewekwa nya bụ ego, na nya bụ ego bụ ego ọbara, na nya bụ ego bụ ego ndị ọgwụ ego, na ya ha erikwa ụdị ego anụnwa, wee were ịga wee kụnyezie Ichie Million n'aka, wee sị anaghị akpọnye ndị uwe ojii ka o jetakwa n'afụfụ njọ ya. Nke bụ na ka ife anụnwa mechara, ụfọdụ nọ na kọmentị wee na-asị na fa chọrọ inyelu nya bụ onye imigreshọn aka, na ọ gbalụ mbọ na o mekwa ka ndị ọzọ si eme, na ọ nwere onye ọka abụrụ ọ narụ nya bụ ego, si na ọ gbasaghị ọrịa, na ọha ụmụnne ya ka a na-egbu, na ọha ụmụnna ya ka a na-egbu, na ụdị ka agụụ dị na Naijiria kịta anụnwa, na onwe ndị ya nara ego anụnwa, si na ọ gbasataghị ọrụfa. Ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị na asị egwu ya ka o tinye akaụntụ nọmba ya, na ndị mmadụ chọkwara na inyere ya aka dịka o si wee bụrụ ezigbo mmadụ, wee ghara ịnara Ichie Million ya bute million naira. Unu mana ego ụgwọ ọnwa ya erighị ya bute million naira. Enwere ike ego ụgwọ ọnwa akwụrụ ya ma otu ya ezi orubekwa ya bute million naira, mana ọ sị na ọ ya ewe na ya hakwa na-eri ụdị ego anụnwa. Nke bụ na ụfọdụ nọkwa na kọmentị wee na-asị na ọ bụrụ na ọma ọ nara Ichie Million ya bute million naira, ma welụkwa ịga kee ya n'aka ka o jee taa afụfụ njọ ya. Mana ọ nara Ichie Million ya bute million naira, ụnụ amaghị nọ ichu onwe ya n'ọrụ, na Ichie Million ruo n'ụlọ mkpọrọ na ọ ya ata ya si na o nyere ya ego, mgbe ahụ ọ bụrụ itebo ya bụ nwatakịrị na ife niile a na ọ jụrụ ya ajụ. Onya ka emere ka ndị mmadụ mata na onye unu na-afụ n'ife onyonyo a enyere afịa wee dịka Ugwumba Uche Nwosu, na ọnyanwa bụ onye kpọrọ onye a na-akpọ Maria Ude Nwachi ka o tinyecha anya bụ ife onyonyo maka nya bụ onye imigreshọn jidere Idepre Ideshow, wee sị ya na ọ chọrọ ka onye ya kọntaktị onye imigreshọn anụnwa, na ọ chọrọ ka ọ natara ya akaụntụ nọmba ya, na ọ chọrọ inye ya ego. Onye nke bụkwanụ Maria Ude Nwachukwu wee nata na onye imigreshọn akaụntụ nọmba ya, wee sendịarị ya Uche Nwosu. Uche wee kwụnyere onye imigreshọn a 1 million naira, wee sị ya na ife o mere amaka, na ịbụ ezigbo mmadụ amaka. O wee bụrụ na Uche Nwosu unu na-afụ ebe a ka emee ka ndị mmadụ mata na ọnyanwa bụ President of Ugwumba Leadership Center, na ọnyanwa bụ ife wepụtara 1 million naira wee nye onye imigreshọn unu na-afụ ebe a, dịka o si wee ghara ịna onye nke bụkwa n'ogbu mmadụ, ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ, onye na-enyi ndị mmadụ na ndụ, onye na-eji ndị mmadụ na-agụdoro alụsị, onye na-egbu ndị mmadụ wee na-esi oke ite, onye na-eji ndị mmadụ agwọ ọgwụ ego, onye ya na ndị krọb ya jidere ndị vileji fa wee na-egbu kafa gbukpọtị ya ka e wee godoro alụsị, ka enye alụsị ọbara ka ọ ṅụa, ka e wee gwọọ ọgwụ ego, wee na-enyi ndị mmadụ na ndụ, were ndị mmadụ wee na-awa foundation ụlọ. Nekwa na ebe anụnwa na Ichie Million na aka na-aba agụgokwa ya otu aka na ọ nọ na kọstọdi ndị uwe ojii. O nwekwana onye chọrọ inyere onye imigreshọn anụnwa aka, o jee na peji Maria Ude Nwachi, o jee ebe ahụ ọ gwakwana ya na ọ chọrọ inyere ya aka. Maria Nwachi ya enyekwana onye agha akaụntụ nọmba ya ka o wee sọpọtụ onye imigreshọn a, na ịbụkwa ezigbo mmadụ amaka. Ya bụ ife adịrọkwa izi. Ekenekwa m ụnụ.